Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ngọzi amaghị otu ọ ga-esi wee ga jụ Chude ase maka ahụ rịara ya, mana naanị anya ọ na-ele Chude ma ha abụọ cherịta ihu ezuorola ime ka Chude mata na ahụ rịara ya wutere Ngọzi nke ukwuu. Ugbu a Chude adịla n'ụdị ya. O sorola ibe ya gwuwe egwu, mewekwa ihe dị aṅaa dịka ịrụ ọrụ n'ụlọakwụkwọ. Ahụ ya abụrụla ahụ ya. Ha dị ụmụaka ise na-ayị: Chude, Anịbọgwụ, Obika, Ngwu na Obiefuna. Ha ise na-abụ ha nọkata, ma ha enweghị ihe ha ga-eme, ihe ha ga-eme agụwa ha. Mgbe e nyere ha ohere ka ha jee n'ezi gbatịa ụkwụ, ụmụaka ise a asị na ihe ha ga-eme bụ na ha ga-eje kpasuo ndị na-egwu egwu nke ha ka ha chụwa ha. Ha jere ebe ụmụagbọghọbịa na-akpọ ọga mesuo ha. Ndị niile nọ ebe ahụ gbara ọsọ ma e wepụ Ngọzị. Anịbọgwụ bịara tie Ngọzị ihe, Ngọzị tigwara ya. Obiefuna tiri Ngọzị ihe, Ngọzị tigwara ya. Obika na Ngwu mere otu ihe ahụ, Ngọzị tigwara ha. Onye gawa, ibe ya a na-etu ya aha, na-akụrụ ya aka. Ma mgbe o ruru Chude ịga, ọ maghị ihe ọ ga-eme. Ọ bụrụ na o tighị ya ihe ka ibe ya mere, ndị ọzọ elewe ya anya ka o gburu ebi abụọ zoo otu. Nke a mere o ji gbara ọsọ bịa tie Ngọzị ihe ma ọ dịghị ihe ọbụla Ngọzị mere ya. Ihe a wutere ya nke ukwuu maka na ndị Igbo sị na okwu asaghị asa, nsị ka ya mma. Nke abụọ, onye i tiri ihe o tigwara, ị mara na ụgwọ na ụgwọ alaala maka na ọ maghị ihe onye gbara nkịtị na-eche. Ngọzị emeela ya ihe ọbọgwụ mere egbe buuru nwa ya. Ndị otu ya ndị ọzọ hụrụ ihe ahụ chee na ọ bụ egwu ka ọ na-atụ Chude. Nke a mere ha ji sị na ha ga-ejekwa ọzọ. Mgbe Chude na ndị otu ya na-aga, ha sị na ọ bụ Chude ka ha ga-eme onyeisi n'ihi na ọ bụ ya ka ọ na-atụ egwu. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya, ụbọchị nta ka anyị chụọ n'owere nchi. Ndewo, ka o mesịa.